Bikono, Solibo, sorry. Solibo, sorry. Soludo, unudishon onya wonyi Igbo. Unudishon na Soludo wonyi Igbo. Unudishon ogru professor agụ n'eziokwu. Okay, okay, akwa na ego ka ọgụrụ ya, ọgụghị ya n'ọchịchị. Unu hụgo na onye ọbụ ya kwesịrị ịnọ n'ọchịchị Anambra steeti. Biko gekene ntị na interview ọ grantịrị. Tolu Igbo si na onye Igbo kwesịrị ịwụ president. In other words, onye Igbo kwesịrị ịwụ slave. Biko dịka m na-agwa unu, onye adịrọkwana inform na adị deformed. Gee ntị ka unu n'interview Soludo grantịrị. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. Hey, you want come for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi, you want come for TikTok? Jovika TV. Abi, na WhatsApp you want come? Jovika TV. Jovika TV, poised to reach you with the truth. Ka bụ ogologo ndewogodo onye ma obi aṅụrị na-ajụ ajụjụ a. Ya bụ ajụjụ ebido sị ka nkọwa bịa, anyị ga-akọgide ejie oteka mana ọ bụrụ ya bụ ife mụnwa kwenye bụ ife ga-abụ ebe ndị Igbo ga na-enenye anya kịta. Ọchịchị dị mma, onye Igbo ọchịchị, ọ bụrụ na onye so n'ọchịchị ma ọ soro chịa ma onye soro chi, ọ dị mma. Anyị asọrọ na enye onye Igbo ọchịchị na anyị ga-atụfu, mana ọ dị nka na ndị Igbo nọzi na-etinye anya nnukwu a na-akọsọ ife anyị na-akọ bụ achị onye ga-achị onye agaghị achị nka hapụzie ine ya anya n'ihe ndị Igbo na-emenyere onwe ha, ihe ndị ebe ndị Igbo siri ike na ya. Ịbịa n'ihe ịgụ akwụkwọ, ịbịa n'ihe ịgba mbọ, ihe ndị Igbo na-agbata mbọ, Chukwu kesịrị ha ike. Ndị Igbo na-arụ ọrụ ebe a na-eme na factory, ndị Igbo na-azụ afịa, ndị Igbo na-agụ akwụkwọ, ndị Igbo nọ n'ụzọ, ndị Igbo na-arụ ọrụ ugbo, ndị Igbo ihe ndị Igbo na-eme erika. Ndị Igbo juru Naịjirịa niile, ndị Igbo juru ụwa niile na-aga n'iru ebe a. Mana ebe anyị bịara anọdụsọ akwa na-ebe bụ ọchịchị, onye ọchịchị, onye ọchịchị, onye ọchịchị. Anyị ga-ebidogodu na anyị na-ebe akwa ọchịchị ya ndị Igbo anọ na ya. O nwere onye Hausa na-achị ya n'Igbo? O nwere local gọọmenti onye Hausa ma onye Yoruba na-achị na n'Igbo? Anyị ga-ebidogodu n'ebe anụ nke enyere anyị enye n'ebe anyị chidebere ya. Onye Hausa bụ onye Yoruba bụ gọvanọ na Igbo niile. Odogo anya na Soludo is a complete failure as far as ihe gbasara ọchịchị enyere ya na Anambra dị concerned. Odogo anya na prọfesọ na-akpọ ya just maybe ọwụghọ na prọfesọ na governance. So Soludo kọ na ọ na-ekwu na ndị Igbo hapụrụ ọchịchị enyere ha, ihe Chukwu nyere ha na-aga achọ ọchịchị. Ekwuo na-enwe ndị Igbo na ndị Hausa na-achị anyị na n'ala Igbo. Ma jụkwa na Soludo ndị Igbo na-achị ndị Hausa na their own state. Ndị Igbo na-achị ya. Ndị Igbo na-achị na Lagos Tinubu ji na-azọ presidency. You need to answer me this question. Ndị Igbo na-achị ha that side, ha ji wega awụrụkwa president. So you have decided and accepted to be slave to other people. You are not, okay, everything when I didn't question got to watch it. Why not talk about Kaimuno's own why? Let's stay on our own. You want to remain under them.
That's what you are not doing anything. Get a mess up. If it is that Ndi Igbo kwesịrị na-ekwu ọchịchị na-ejitụ okwu ha na-azụ, what of nke ndị ahụ ugwu na-emekwa ha wa na-achị na ma they should leave ọchịchị ndị achị na ma enyere ha onyinye mara. They are good in China na ma. Ha dị good in doing other things. Okay, ụmụnna achọrọ m ikwu ọtụtụ okwu biko gekenenu Dele Mahmood onye Yoruba ihe ọ na-ekwu gbasara ndị Igbo nwoke ma anọghị ya na-ekwu ihe ọ na-ekwu. No, Chineke na wow. Because then Dele Mahmood. Can anybody say an Igbo man cannot be president of Nigeria and I will accept it? Then it shows how brainless I am. If I'm the president of Nigeria today, I would have turned Southeast Nigeria into the hub, our own Silicon Valley. These are people endowed. They are as brilliant as the Chinese, the Koreans, and the Indians put together. We have them. Why are we not using them? But because there was a civil war before, and we said we have forgiven ourselves, and now, but you are forgiving yourselves, but an Igbo man cannot become anything in Nigeria, cannot be president, cannot be trusted to be Inspector General of Police, cannot be trusted. Why? Look at Joe Biden. He has already appointed Nigerians into his government. Already. Before his inauguration, he already appointed Nigerians. He didn't say, because they say Nigerians, so they are very corrupt people, all those stupid, sentiments that people express against us. He appointed them. Why? He saw their talent. He appointed the first black man. Now, Pentagon has a new Secretary of Defense. He's a black man in Nigeria. You say an Igbo man cannot be Inspector General of Police. An Igbo man cannot be Chief of Army Staff. An Igbo man. Why? So if you don't want them, if you don't trust them, and they say they want to go, then so why are you then stopping them? Vice President Tinubu no ya kwuru. Ụfọdụ no ya award video, ụfọdụ na abụrụ ya nwa. But the truth of the matter, the point they buy onye na-ekwu okwu na video na-ekwu na ihe ndị ọbụla ego nọ nye onye Igbo ọchịchị onye Igbo gaga mere dollar agbatuo. But the problem na ha go dominate everywhere. The man was saying it in that video. Because Soludo no show no Soludo onye Igbo. Adam awuhu onye Igbo or Azola somebody Azola to Azubiele to Toulouse to come and disorganize the Igbo. Ka people to talk on a video mbab. Ifabo ya bụ shop ebe ụmụ mmadụ nọ akpata ego faji eli nni ebe agbala ọkụ since 2022 na November 8. Soludo abịakwa ebe a ka ọ bịa malụ sigoro ndị official fa agbala ọkụ sorry na shop fa agbala ọkụ ndị mmadụ wee nọ outside the market wee gba Christmas wee gbasịa Soludo abịakwa bịa siva wee na-ego anyị ụmụ unu ka fa wee rie nni ndị a wee decide ya ka ha jiri aka ha lụọ shop fa wee gosie material debesịa Soludo ekwekwa ka fa lụọ shop a ị na-anya unu afụ na egwusigo onunu ebe a onunu dị ebe a niile egwusigo the whole foundation still yet Soludo ekwere na fa ga-alụ ya ndị steeti gọọmenti bịa gechie the thing so video a na-eme kịta bụ ka unu malụ ka unu fụ ụdị ọchịchị Soludo na-achị anyị oke onye nọ na outside the market ka ọ ga-esi wee nye ndị bie nni ka ọ dị gọvanọ anyị nwe eje na Meduguri ọkụ gbara ebe a Tinubu si azụ windo wee bata onye go oje ebe a tiefe aka n'obi so nke anyị aga na-adịzi etu a na-akpa apụ ga na nke a bụ nke anyị nke a bụ nke anyị mana o nwere ifefa chọrọ imela anyị n'ezie anya ka egwa m etu a ife si wee si ike ka ndị mmadụ ga-esi wee nwee ike ikopu wee fidie family fa ụmụ fa na-eje akwụkwọ shọpụ ọ bụrụ na ị bịa ka ị lụọ gị bụ gọọmenti a na-akwụkwọ ụgwọ shọpụ ahụ maka na individual nwee mana ikpekwuro ka ndị mmadụ jiri kwuo aka fa lụọ dị shọpụ ka fa wee nwee ike bakwa wee zụba afịa o wee kwado ofu kịta ime elekshọn wee kposie ndị agboro niile ndị ori okputa na-anọ n'ụzọ na-eburu moto mmadụ na-apaki under bridge okposie fa n'ụzọ silva pụọ ka e wee mee elekshọn
ọ ga-abịa emesịa elekshọn fa win kwa ndị agboro a apụtakwa ọkụ unu marụzịa ma ezigbo ọchịchị ka ọ na-achị anyị mgbe ọ na-abata ka ọ sị na ya chọrọ agboro kịta ife o meziri bụ o mezi ndị agboro import ndị agboro batazia n'obodo a karịzie obodo so na ihe m na-agwa unu bụ na ọkụ unu marụ ya amarụ na mmegbu ajịkọ ọ bụ ọkwọ ka ọ bịa ka o mee ebe a Dubai ife ọbịa bụ ka o gbuo Anambra steeti egbuo and ogbukwugo nya bụ apụ ga-egbuo because anyị adịghị ọkwa redi eteghere ya bụ votu so Soludo ejidego apụga gba fisi n'ala nene na anya onye ọ dị mma n'obi ya kwuo gọvanọ alụnrọ steeti alụnrọ dị hachi agbara ọkụ gbuo ebe mmadụ 10 mebie properties ndị mmadụ mana ife ọ dị afta mbụ gọvanọ ekposizi ndị agboro n'ụzọ kposie fa n'ụzọ jide a na ebe a amara mma ọ chọọ ilesi ndị Igbo elesi so unu nene. This is Jovica Television. Jovica Television, poised to reach you with the truth.